abụrụ m ara nwa ịkpọ. Hello, Bishop. Hey, come to you here this time. Abịa m ịlụ di chere ka m gwa gị ihe m kwụ bịa ọwa onye ọbụla gị bawara enwekwara na otu esi ekwuru mmadụ ụka jụna m ihe m ji bịa abịa m di abịa m interview ime na ọmụ ka ebere nga bịa asị ma onye ọbụla mabara who call you, who are you? It has come that kind of question. Ọnị mmadụ mụkwara m abịa m inye gị destin imere m gị bịa bawara m ise enyekwala testimony. You don't want us to give testimony. Okay, you want to let you. I'm a single mother bịara the last time. Okay, ele mbọsị ịbịara here. Okay, ọgụ nwa na-elekọta ụmụazị na ihe. Yes, na UK. Okay, na UK. Okay, Yes. enwere onye hụrụ na. Yes, enwere one young man he had the plenty no na-edere m but ịma ịdọrọ m n'aka na ntị na ma enwekwala ihe ọbụla inwe camera down ma ihe ọbụla. So enwere young man many adịga and the honor Houston Texas. So many adịga since so all the very interested in me and I didn't but he tried reply because he follow him so he want him my message. So all the time she lay the guy ọ ga-agaziri menia. So abịa m ikele gị sị gị Chineke gozie. Ọ ga-agasị gị na akwụbe na ụgwọ isi gị. Mba, ọ ga-akwụ na plan ịla December. Ihe ọbụla ọ ga-akwụ. Ọ dịkwala ihe a ga-esi m nọ testimony. Ụnụ ga-ara Ọ testimony. Ndebe ka ya ga-ala ajụjụ. ọkụ nwere ike mmụọ nọ gị n'ime eseli ma nke eseli. Ihe ọbụla a na-emebi eme ụgwọ isi ka nkọ ihe atemi nọ testimony. Pụta ọ bịara nga abịa gwa m mba agaala n'ụlọ anyị. He ngwa gị like wedding na chọrọ ime wedding proper wedding but agaala ndị like mpe ya agaala na nke anyị. So papa m ajụọ m sịrị akwọla aka pay ya mmen a nara list if na emechala ihe nọ na agwa m gị na wedding anyị on the 20th. Congratulations, I'm happy for you. That marriage is nna. Na-elekọta ụmụazị Chineke ga-enye gị nwa nke onwe gị nna. Enwere m nwa nna m. Okay, yes, always okay. But they were single mother that day. Yes. Enwere m nwa nwanyị. So jishike na-eme odogwu Chineke ga na-agọzi gị nọ. Ana m eme isi life gị ị na-agwọ BP eziokwu ma iwe ezigbo nwa afọ Chineke ga na-agọzi gị. Ihe ọbụla itiri aka ọ ga na-agaziri gị. Otu iche eme anyị na-achị ọchị because just like otu ikwuru mgbe ahụ nwoke ọrọbịa ka ọzọ gbagotere ndị dị aha na suffer depression. Ihe na-eme bad dị too much loneliness na ihe niile na-egbu ụmụnne anyị ndị na-ebe ara awụ kenta ara awụ kenta ma ihe aṅụtara so ajị m like m otu na-esi ekwu fact onye m na-eji like iji adị very blunt na ihe na-ekwu and iwu onye nwere akọ na uche afọ ị nwere ike ịdị na-ajụ ajụjụ ndị a na-achị mana o nwere reason iji ajụ amega eji ọsọ arụ ọnụ na abụrụ unu onye ọbụla na-achị but enwere m reason iji ajụ o wechile mmadụ lụrụ dị echi den ya wụrụsa ara agba ya ma ọ gịnị Bishop Chineke ga-agọzi gị ihe ọbụla i mere ọ ga na-agọzi gị mmaji pụrụ mmaji ị ga-enwe ihe ọbụla bụ ihe ga-abịa na ndụ gị ị ga na-agọzi Chineke ga na ụmụ gị nwunye gị onye ọbụla n'akụkụ gị ga na-enwe ngọzi Chineke mgbe niile onye ọbụla ji ezi obi eso gị. Let me be honest with you. God bear me witness today. A lady now watch it told me all onye ara or magi no onye ara. I swear also magi parents the man agwa ya no onye ara call agwa na the guy. This guy is na ebe a na-elekọta ndara na UK for years she never knew. Then he won't to me a lot ya lawyer. And onye a na-agwa gị were single mother grab meet enwe cause ya onye ara ka o meet. Then every midnight, you know what happened. But I thank God we met her matter. No Lucy, no not Raka. Yes, no. Akolata the guy, na beha. So parents see the guy. Doesn't like parents see the guy. No investigation based on here how work or the girl. I'm not know. Hey. They know within what I have the guy who brought Yara before to pay paper or pay abroad for treatment.
a na-agwọcha ya ha agwọta ya ha agwọta. A na-agwọta ara ihe ọsọ gị gwọ ara ntamu nọ n'ime Yes. gaa ntị na gaa cheke ha ụmụ nwoke nọ nga nọ 1,900,000 7 bụ ndị ara Ọwụghachi awụ m a nurse I nọ into this na ama m 7 bụ ndị ara wụghachi nna m. why what ụmụ nwoke dịka ịnwụ ndị ara na ha ga-egift m o ha ga-apawata apụ ihe ka na-ahụ na comment section wụ useless boy them you are Yes, making our exactly, you are Bishop rubbish our Ejigbo. watch ya Yes, onye ha na-eji ede. Chukwu gọzie gị nna m na jisie ike, jisie ike, jisie ike. kuwe nwa nna obodo ahụ ị nọ Chukwu ga-enyere gị aka ga na-eku ụmụ ị ga na-eku nwa so ị ga-ekubata nke ị ga-ekubata kuwe nwa n'obodo ọbụla ị nọ obodo ahụ ị nọ ihe ọgwụla ga-eme gị kuru nwa ya adapụ gị n'aka Chineke adịghị ekwe kume nwa nna kudu